Ụmụ Igbo ndị njiri biri ekelekwa m n'ụtụtụ ọma unu abọọla chi. Onye unu na-anụ olu ya bụ Nwaada Igbo, Nwaada Ugochi Nwosu. Dịka anyị si eme ya na mbụ, ewetara m unu isiokwu nke si n'akwụkwọ akụkọ dị iche iche n'ụbọchị taa bụ abalị 14 nke ọnwa Mee n'afọ 2024 ma bụrụkwa ahịa Eke. Asị m Eke taa ketara anyị ihe ọma, ogologo ndụ, aga n'iru na ihe ọma ndị ọzọ ise. Ngwa gee ntị ka ị nụrụ akwụkwọ akụkọ ndị a wetara gị n'ụbọchị taa. Ha bụ ndị a: Nation, Vanguard, Sun nakwa Punch newspaper. Ngwa gezie ntị nke ọma ka ị nụrụ isiokwu nke mbụ anyị ji n'akwụkwọ akụkọ Nation. Isiokwu nke mbụ wetara ụnụ n'akwụkwọ akụkọ Nation na-ekwusi n'otu jikọtara ndị ọrụ oyibo ekwuola ka ebutuo ya bụ mbugo ebugoro ọkụ latrik. Ọ bụ nke a bụ isiokwu nke mbụ wetara ụnụ n'akwụkwọ akụkọ Nation. Ngwa tozie ntị n'ala ka ị nụrụzie isiokwu